Ndị be anyị peji niile unu fụrụ n'ihu akwụkwọ o nwere ihe ha na-arụ. Ọ bụ business page, fada egwu. Igbo anyị abịa na Igbo Class World, anyị adịghị egwukwa egwu nke anyị o. Anyị mean our business. Kedu ihe a na-anyapụgheri nke a? Na anyị na-achọrọ ndị be anyị travel, work abroad, nyefe link, nyefe ihe niile, fon ka anyị na-agbọ. Ndị niile nwee page, anyị dị na o ji eme ụka, ọ na-elite ihe n'ụka ahụ. Anyị dị na o ji eme dibịa, ọ na-elite ihe na dibịa. Anyị dị na ọ na-promote business ya, o ji elepụ afịa. Ihe niile, onye ọbụla creative page, ọ bụ business page. Ya bụ nke anyị ama mpụ iche. Mmadụ ji ga-atacha akụ mmụọ mmiri, nkịta anara alachi anya, o wee bịa na-ajụ anyị, is it a matter of money? Ọkwa money is nkịta. Nkịta lacha gị anya. Otoro enwere nwanne bido gbaba gị. Ọkwa ụzọ egwu na bido gbaba gị maka na ịkpaligokwa onwe gị. Prince well, anyị apụtago, anyị kwụcharịrị gị nkwa ebe a. Anyị je kwụkwalị gị na peji anyị niile maka na nwatakịrị bunye nni enu ngwongwo na ngwongwo ayọchie nye anya. Ịka bịakwala ọfụ na midia. Jụọ ese. Kedu ka anyị si ga-adịzi na-akpọ fonu na-eme chatị ebe niile na-consult ndị educational advisors, ndị school, university niile dị na United Kingdom. Na-ajụfa ajụjụ maka ndị be anyị ka fa si ga-eme ka o wee balụ uru. Na-ajụfa maka work visa. Na-ajụfa maka link eji gaa etinye wee mee kia certificate. Na-ajụfa ihe niile ndị niile a travel. Na-ajụrụ unu ese ebe dị mma na ebe adịrọ mma. Anyị sizie unu wele aka unu a Chukwu nye unu n'efu, kwụnye na subscribe ka ọ bụrụ ihe unu ji akwalite anyị maka ndị employers niile ama agent ya onwere ihe anyị na-elite n'akafa. So ka anyị na-alụsi ọrụ ka nye ọrụ ka anyị gbara aka. Ọkwa ihe unu chọọ, ọkwa ihe ịchọ ụzọ egwu ka onye dị, ụzọ egwu Prince well ka ọ Prince well apụtagokweli nga ọgbọ maka na ịtakagokwa ọfọ. Kedu ka mmadụ si ị ga-eje mkpọpụta nwunye gị ka ọ na-akpọ fonu na-aga ebe niile na-ajụ ese ka a ghara ili ndị be anyị mugu. Iluo nso luo n'ọfisi ndị ahụ, ị na-eme kwa mbọsị ịkpọ n'isi na-eme chat, ị na-akpọ fonu na-eme kọlụ maka ndị be anyị. Onye bata a na-akpọ anyị mechachiche weta information, first class information akụrọ mmiri. Anyị tụọla ya ndị be anyị nọlụ na midia wee nọlụ na wee sịa imekwa nke a ọghọghọ afịa, imeghị nke a ọghọghọ afịa, na nke ị ga-eme ka ọ dịrị gị mma imekwe na nke a, isikwe n'ụzọ a sikwe nke a, nekwe ka isi ga-eme, nekwe link, nekwe kọntaktị, na-achịta kọntaktị na-awụnye ndị be anyị n'ihu akwụkwọ na comment section. Ndị be anyị ada afịa. Ịma ihe a na-echekwudo emechie kedu WhatsApp gị achọrọ m ịbata na WhatsApp. Ihe niile anyị na-akọ n'ihu akwụkwọ ọ na-agafa ngwụga osi na ntị nke aba osi na nke abụọ. Ihe ha chekwudo bụ kedu WhatsApp gị, kedu inbox gị. Ịbịa nyekwa anyị sekọndị nsogbu ya bụ ịbịakwa sekọndị question. Mana anọ ndute na resource person ma ndị na-eme visa student ma ndị na-eme nke work abịa na-akọwa ya nekwe ka esi eme ya. Ị ga-eme nwekweli onwe gị mee nye one a ka ị gafelu, mee nye one a ị gafelu. Anyị kọchịchịchịcha anya ụbụcha asọ mmiri anyị niile waste jee time ka anyị baa n'ụlọ jee lalụ ụla ezuo ike nwa aṅụrị na anyị enyego ndị be anyị first class information. Ihe ndị be anyị ga-emezi bụ ndị be anyị ịkpụrụ ihe niile anyị gwafa kpofuo. Ihe ha na-echekwudo bụ kedu inbox gị, kedu WhatsApp gị. Ya bụ ndị be anyị bịa fide ihe n'inbox, fide na WhatsApp. Iruo na inbox WhatsApp trillions eju. Iruo na inbox nke DM nke messenger trillions eju. Ị na-aza fa na-ajụkwa ka ajụjụ n'ime comment section. Ị na-aza ije na WhatsApp, ị na-aza ije na messenger, ị na-aza iwe na-akpụ fonu dị anyị the right person, the right information. Ị na-chatị dị ya wee na-ekwu voice dị anyị. Asịzi unu subscribe ziala anyị, unu wee sị na ọ karịrị anyị. Onye ọbụla subscribe rola ya mụkwa na agbabata inbox ya mụ na agba wee bata na WhatsApp maka mmezekwe gị iwu na-arụ afụfụ ntagolu ndị Igbo n'ụwa mpụta. Mmezekwe gị iwu ya na-arụ onye mara ihe ya kwanyekwela onwe ya ugwu onwekwa onye ọ na-eseli mụ na ya mana ịkwanyere
okwu nya ọ bụrụ na ihe anyị na-eme jọrọ njọ unu mee ka anyị mara kedu nke bụ na ụmụ subscribe oge unu na-eje enene ndị bụ ọtọ bịa unu na-eje enene ndị na-esheki ala esheki ukwu ndị yi transparent wia na-esheki ala na-esheki ukwu unu na-akachi fonu na-akachi cruise ebe ahụ ọ bịa unu kachicha unu na-agbakwa inbox fa unu na-agbakwa inbox fa sita chọọlụ ga-agent rightful one unu na-agbakwa sita chọọlụ unu sponsorship unu na-agbakwa inbox fa si biko ụmụ ihe nchọ ịjụta gị ị na-agbakwa ka ọsị ije na-eneche ndị na-enene ngadakolọji na igbuọlọji ọkwa ngadakolọji na igbuọlọji ka unu na-eje enene ọ bụrụ igbuọlọji na ngadakolọji bụ aka ọlụ ndị be anyị kama fa ga-eme ka nwanne dalite ihe fa eme ka onye ọzọ dị kama fa agbachichi enye sụchichi enye mebiche enye were afọ njọ ihe abụọ amụsụ ofe ụzọ egwu ka akpọrọ gị gịnị prince well ihe abụ winchi ka ị na-ata onye igbo ibe gị na day broad light iji wee bịa wee si ọ bụzi ego ndị a na-eme dibịa unu na-eji esogheli na-ekwelife oyoyo ma ndị businessmen niile promote their product ị na-ekwelife na-akwụlụfe aka ị na-enwelite mmụọfe elu ị na-akọmentị lifa ị na-ashia ị na-enwelite mmụọfe ịgbanụgo kwesịfa nyere m aka nye m link njiga abịa obodo nye m connection njiga abịa nye m connection njiga anafere fenyenugo gị ya ndị ọcha nụrụ ndị ọcha nwoke ma ndị nụrụ ndị ọcha nwaanyị unu na-eji akwụla aka ma ndị China ma ndị Indonesia unu abanugo sifa nye m link ọrụ achọrọ m sponsorship unu abanugo ka m na-ajụ unu abanurie nya bụ unu nke unu nwere abịa apụta na nke m abịa enye m nsogbu mụ chọbara unu biko mmatụtakwa ezigbo mmadụ mana ị na-eje na nke ndị ọzọ ndị na-epromote product fa onye ọbụla bata inbox ga-akwụ ụgwọ consultation fee anaghị ebi ego subscription anagokwe subscription bụ n'efu enye m unu option ka ọ ghara ịbụ na m megburu unu emegbu nya subscription bụ n'efu iwere aka jos ịkwụọ n'ire ịsubscribe go enye gị link ịkwụ aka ịsaachị ya kedu igbo anya bịa n'Igbo Class ịsubscribe otu iwere ebe iji azụ ede anya ga-abụ enye gị information ọzọ o mechigo igwe na-adanya daa o mechigo ọ bụ unu na-eme mmadụ ọmụta akọ wee gbaa ajọ mmadụ kedu nke bụ na mmadụ pụta n'echiche anya oke onye ọbụla pụta na peji ma ndị ụka ma ndị omenala ma ndị dibịa ịmara na biznes ka fapụta ime ọ na ịmara ọ na odobo gị anya mmadụ ga-eme biznes na ọnya ma enye n'ụzọ kwụ ọtọ Facebook mepụtara ya onye biznes page anyị bati ya iwee si na agụụ ga-agụgbu anyị onye na-agụgbu anyị onye ọbụla si na ụlọikiri ego gbabali ọsọ n'oge mee biznes gị n'ụzọ kwụ ọtọ gaa ogbune mmadụ ibe gị gaa ogbune chiri na aka gị gwa eme na ajọ biznes maka biznes dị iche iche o nwere ụdị biznes a anaghị eme ndị na-atọ mmadụ fanọ na biznes ndị na-eme scam fanọ na biznes ndị na-asụ uchu fanọ na biznes ndị na-aghọ aghụghọ airport n'ụzọ asị fanọ na biznes ndị na-eme nke fana na-eme ma ndị na-emere mmadụ advert fanọ na biznes a na-ekwu okwu na onye ahụ pụta nnọọ nkwado kwubo okwu chetechete okwu ị ga-akpọ eje n'inbox ndị nke ahụ sifa biko na onwe ihe dị gị mkpa help me ị ya na-eje na inbox ndị nke ahụ no inbox anyị ka unu ga-abịa ruo trillions unu nọrụ na-eme expect ka ofu onye bịa na-azị zalide chi abụọ ma subscribe ọla anyị mba unu ga-akwụ consultation fee onye akwụrụ ya anya abatazina ozugbo ọkwa ifuru subscription a ozugbo unu na-subscribe zina maka enye m unu option unu subscribe bụ n'efu ka ọ dị unu mfe ka a ghara nwa mmụọ emegbune nwa mmadụ ma nwa mmadụ emegbune nwa mmụọ ya ka m ji mee nye ụnyaahụ unu bịa yọ mmiri m mere n'unu na-emere unu nke njọ unu sinsi unu eme gị ọ bụ mmadụ one ma one merie mmadụ one merie unu chichapụ anya na-ene na-achọ sọsọ nke unu mmadụ achọ na nke
mmadụ chọba nke ọbụla ajọ nwa ọkwa ifu ndị niile chere echiche niile wee si ọbụzi ego ka a na-achọ ego bụzi isi nke a unu wee bịa na criticize ya n'aka ntụmụtụ anyị Italia unu narị ya jide ọsịsọ don't be silly narị ya jide maka nke unu bụ onye ilo unu bụ ekwensu unu bụ winch eze amụsụ ka unu bụ ndị niile chere n'echiche tanki onye okwupụtara ekwupụta maka oge nwa gbo scapegoat oge kwupụtara ndị ta akpụkpụ tajiri anya na Italia na ya jide unu Italia na-eje unu don't be silly unu don't be silly si ụzọ ihe si ụzọ ndị niile chelie n'obi wee sị hey ọ bụ ego ka a na-achụ atụghị ego ọ na-abụzi gịnị ịmana na-akpọ ya business page ọ na ịmana na-akpọ ya business page ọ kwesịrị nsị ka ndị atala unu bụ ndị Igbo afụ ịma afụ ntagolu unu bụ ndị Igbo tatachi afụfụ maka ndị Igbo wele eze kpa ekwele ịmadị afụfụ ntagolu unu since 13 years no obele ihe ị ga-emenwu agada apụghị ihe n'alụ ị na-ataji anya na-atakpụkpụ si onye sisi kwuo anyị ekwure gị onye meri anya ma mmelie nke ọ na-achọ unu ga-akwụ consultation fee unu subscribe kwa na ozugbo biko unu subscribe na anyị na YouTube channel anyị chọziri ego ahụ unu ga-akwụ ya unu akwụrụ ya no entertainment ma ọ bụ no information ma ọ bụ advice ma ọ bụ ya kedu ụdị ya na-eme nke kedu ụdị ya na-anya kwere nke bịa papa nnekwu oke nwa jenu ụzọ kedu ụdị ya na-eme nke kedu ụdị ya na-anyapụgharị nke onye akwụrụ consultation fee o nwere 20,000 ka a ga-akwụ onye akwụrụ ya o nwere ọ batara inbox menye ignore ọ bụ ihe dị mma adịghị unu mma na-akpụ ya unu shuga unu ya nwere ike inye ụmụ nwanne unu aka ka o nweta ihe onye taba afụfụ ya taba nọọsụ afụfụ ọkwa ifu ndị niile chechere echiche wee tajiela anyị anya taa akpụkpụ ihe bụ ihe mmụọ ihe abịasị biko ọ bụrụ na isi na biko ọkpụkpụ ike gị dameji ihe bụ ihe mmụọ ihe abịasị biko ọ bụrụ na ị bịarasị biko iwu m ga-adịgo ezigbo ọkụ abụrụkwa m ndị na-eme prank abụrụ m ndị na-pretend no anaghịkwa m eme prank unu emetie no prank ọ bụrụ prank chacha ihe abụrụ prank ana m eme ka obi m si wee dị ana m agwa mmadụ ka obi m si wee dị onye ọdịrọ mmụọ gaba anaghị m emegbu mmadụ ya bụ unu bịara unu si unu ga-emegbuzi m ka ihe ite na mmadụ bụ ewu mmadụ eburu ewu chacha onwere onye bụ ewu mmadụ eburu ewu ndị ụka okịta anụ o nwere nwaanyị gbakọtaga akwụna ọ gbakọta gosi nsi oteketa ihe na-aga afịa ọ sị na ọ ga-ebido ụka na Facebook o bido ya kịta unu je na-eti haleluya unu aga-agba abasịa chọọrọ m sponsorship chọọrọ m work visa kedu ile nke eji eme health care assistant kedu requirement kedu kpọọrọ m fonu nke jụọrọ m ese nke jụọrọ m ese nke jụọrọ m ese nke na-ezuzu na-ajụ ese onye gwa m na-akpọ fonu unu wee sị na unu ayara subscribe unu atakagokwa ụfọ ndị kwuru ya unu takakwara ụfọ unu bụ chinchi onye ma ndị chere n'obi ekwuru ya unu bụ chinchi ezigbote chinchi ka unu bụ chinchi unu amara nwanne unu na-ataji anya unu na-eme kama nwanne unu ga-enweta ihe kama ya ihe niile teleko aja bana ya unu na-eme ka unu kpụrụ aja wela na garị mmadụ why o kwesịrị ekwesị na mmadụ ga-abịa na-atara unu afụ na wee yọọ unu ihe unu menye unu ju ya gbọnkwụ n'ala fee n'isi ma unu bịa na-edistọb ya ndị a na-eji esheki ugwu esheki
apiala unu na-eje eme na amụ unu na-ejekwa disturb ndị ahụ fa chọrọ unu sponsorship fa chọrọ unu work visa fa chọrọ unu visiting visa fa chọrọ unu ese Canada fa chọrọ unu ese kedu obodo nke na-aga aga fa mee nke ọzọ student visa jụọ esie jụọ nke Canada chọọla anyị Canada nke nwa gha awuwu unu na-ejekwa na ya eme fa gha awuwu unu na-ejekwa na ya eme ndị nke ahụ gha awuwu ka ụmụ jededeche ndị na-esheki ugwu na-akụzi ngadakọlọji na ikpoloji ma ndụ na-anụ ọgụ ma ndụ na-agba mgba unu na-abakwa inbox fa unu na-abakwa inbox nke ndị ahụ eji enyefe nsogbu chatị open chatị azaghị nke ikwu nke azaghị onwekwe ka ihe nza onye ahụ ofu ihe ka ọ baa ụlọ ọ ga-azazi gị ugburu 100 ọbịa na-ajụkwa ojuo nke ize anyị ojuo gị ọzọ ize anyị ị na-ejekwe na nị ya ka na-atụpụkwalị gị ọnụ ndị ọcha niile nwa ma ndị Igbo na-anụ ma ndị na-anụ ndị Igbo unu na-eji akwụkwọ aka eme eye service eme ka ndị dị inferior unu afụgo chukwu abịago unu na-ejekwe eji enyefe nsogbu fa chọrọ unu nka fa ghara ịgwa unu ga-akwụ ụgwọ time fa maka na time is money unu necha anya tacha akụ nwa mmiri wee si mmadụ bụrụ n'isi afụfụ karịrị ya na-enwenekwa ihe o nweta unu amara na ihe a business page unu amara na business page na-ewu Facebook kpọrọ ya business page ka Facebook kpọrọ ya gboo ya unu aghọtara ya maka na ogwe m ghọta na ndị be anyị ekwere aghọta ihe maka na ihe a na-eme na-akọwalụfa mgbe niile ka nara aghọta mpịa n'ihu akwụkwọ ezugolu gị ime ihe ịchọ ime ihu akwụkwọ ezugolu gị ihe adị batin box mana ukwere unu nghọta unu batin box wee yọọ unu wee si unu ji subscribe ọla ka ọ bụrụ ihe unu ji enye anyị agbamume unu wee ju ya wee na-ataji anya wee na-atamu ọbụzi ego ego anara adị gị mma aja jụkwa akpa gị ma ọ bụrụ na ego adịrọ gị mma keke nke bụ mmadụ na-elebọ ihe ọ ga na-enweta ego ọ bụrụ gị arụgburu mmadụ gwemene bizinesi ọjọọ gụkwụba aka gị ụtọ mebe bizinesi ọma gị nweta ego na ya ka m kwuru na ọbụkọdị mama gị ị na-eme bizinesi ọbịa nganyere gị aja maọbụ ọbịa mmebie ị ga-ajụ maọbụ ọbịa na-ewere ihe na kredit maọbụ ọbịa na-ewere ihe ahụ maka na ebu nwa ya ọnwụ na-atacharị gị ihe idebe na shọpụ ọ bụrụ ji ọbịa na-achịrị ọ bụrụ rice ọbịa na-ekpolu ọ bụrụ sweet na chingom ọbịa na-achịrị ya na-ada ihe asị ya mbanye atazina ịma na ọmama gị mana ọ ga-abịa litu gị mbosi ihe fiali arụ igbo onye mkpa bọsi o si gị n'obi nye ihe onye ahụ ka ọ dịkwa nwanne gị ọma mbịa na-emegide gị maka na gịnị abụ nwanne ị ga-asị mba na biznes gị obi okpolu ji gị kpolu gara gị kpolu ihe niile ị na-ele na-apụ si na gịnị abụ nwanne na ihe nwa bụ na gịnị abụ nwanne mmụọ ka mmadụ na biznes mmadụ ka isi na gịnị abụ nwanne m bakwa ihe anakwa eme ihe na biznes m ịbụ nwanne m ama m na ịbụ nwanne m mbọsịsọ m wepụta ego nye gị n'obi ọcha m ma ọ bụ mkpa dị gị ama m kịta nwanne m nọ n'ụlọ o nwere mkpa ụgwa m ngwuo nnukwute ego nye mana ọ bụrụ na ọ ga-abịa na mkpụrụ swit m chingom n'obele maka na mụ na ya bụ nwanne ọbịa kpolu garị m na-ele maọbụ kpolu ji m olu oduo nnọọ ji ọ na-apụ maọbụ garị maọbụ rice maka na mụ na ya bụ nwanne everyday ọbịa na-emebiri m biznes mma ajụ maka na na-emezi ọdịmma ndị Igbo unu wezie anya for granted unu wezie anya na onwere ihe ọ bụ unu commonize anya maka na mmadụ na-emezili unu ebele na-eme maramara unu wezie na onye ahụ na-agba football onye ahụ ga-ajụ onye ọbụla dị good mmadụ chọọ use wee commonize ya take advantage of their goodness ị ga-ajụ ị ga-emughe anya ka azụ ihe na-ekwe ka mmadụ wee mee gị ihe ọtụtụ oge ka ị wee mụta ihe emee gị mme na-abụ ite onye mụtara ihe ma na ịdị nzuzu why simple thing ị nwere ihe dị very simple ị mara subscribe jee mụọ ya ụfọdụ ga-abụ kasị m kụzibelie ngwu okwu gwagwụgba kụzitie elufa ịmakwa na fa aghọtara ya fafa abịakwa bak mụ tọba alụfa mụ kedu ihe ọ bụ
nkọwakwala ihe ọ bụ ta mụ chọbakwala ta unu buli atụkwasị m n'isi mụ mebie mana jeje subscribe ọnụ ihe ngwa ga-ejuru ego ga-eme ịjụwa anyị isi na mụ na gị bụ nwanne ihe ime enyi mụ na gị abụrụ nwanne ihe ị ga-emenwu anyị na-atụchapụ gị anyị n'arụ mgbe si gị jezie mee nke nyekwelu m aka maka na nwanne na-abụ na-eme nwanne onye nyere ibi aka ibi enyere nwanne isizie mba ihe nwa bụ na m na-achọzi ego ọka ntazi aja kedu ihe imini don't be silly iju osi ọnụ ebe ahụ ị nọ ma ọ bụ na ị kwuru ihe ahụ kedu ụdị nonsens bụ ya mụrụ na-eme biznes nke unu ọkwụrụ na-eme biznes ana m eme biznes fana kwa eji ọnụ fe ekwu biznes what kind of business iju na ogwu ọnụ gị gwa mmadụ the nature of the business dị m na-eme biznes kedu nature ya ị na-ezu ori ka ị na-agba ama fancha bụcha biznes ị na-atọ mmadụ ịbụ kidnapper fancha bụcha biznes onye ọbụla si gị na ọ na-eme biznes ọ gwara gị afịa onye ahụ bụ ajọ mmadụ biznes anyị na-eme nkwalite ọdịnala na omenala Igbo anyị na-eme matchmaker anyị na-enye aka achọta ọrụ na mba ofesi ọ bịa bụ biznes anyị unu na-anụ ya anyị na-enye aka achọta ọrụ na mba ofesi ọ bịa bụ biznes anyị ị na-eme biznes ị promote onye n'ihu akwụkwọ ị promote onye biznes anyị na-akwalite anyị na-akụzi Igbo anyị na-akụzi asụsụ na omenala Igbo na-akụzikwa ihe na Zoom kwa Satọde na ụka olu kịta asist anyị babịa debe ịkụzi Igbo ọ bịa bụ biznes anyị kedu nke gị ana m eme biznes di m na-eme biznes kedu afa biznes dị gị na-eme ihe machakwa alụlụ a na ọ na-alụ kama ị ga-asị anya kwụsị di m kwụsị na biznes ahụ adịrọ mma ị na-asọpọtụ ya ịbịa na-eme di m na-eme biznes nwunye m na-eme biznes ịmachakwa alụlụ ana ma ndị na-eme skama ma isolufa na-eme ma ndị na-ele afịa ọcha na afịa ojii isolufa na-ele ofu mbọsị anwụchikọ ogwu di gị aga nga ịbụrụ nwaanyị ajadu nwoke ọzọ abịa na-edine gị ebe ọ bụ na ị chọrọ isi di gị kwụsị ajọ ihe ọ na-eme ya kwụsịzịa biznes ahụ na ọnwụgo gị na-efugo mana ihe ọ na-eme ya kwụsịzị anyị isolu na-emebu mmadụ ihe ma bụ gị pụta sisi na ị na-eme biznes ma ọ bụ nwunye m na-eme biznes di m na-eme biznes ihe gbakwute nwa afa biznes ahụ ajụ oge afa kịta biznes ndị na-atọ mmadụ bụchakwa biznes ndị na-atọkwa mmadụ bụchakwa biznes ịmara aka ịmara ya bụ mmadụ mekịta dapụta ọnụ wee gwa gị na ọ na-eme biznes ọ gwara gị nature of the business just gbara onye ahụ 440 na ọ bụ nnukwute ajọ mmadụ kara aka ọ na-egbu ma mmadụ sef ma ọ bụrụ na ojudo ọnụ ya wee gwa biznes ọ na-eme mana ọsị ọkpọ ọnya biznes anyị dịkwa biznes anyị bụ asụsụ omenala Igbo anyị na-akụzi na Zoom kwa Satọde na ụka ụmụ akwụkwọ anyị ụgwọ anyị na-achọtara ndị mmadụ ọrụ na mba ofesi anyị na-enye ndụmọdụ alụ ntụziaka guideline ịbịa ikwu anyị consultation fee anyị na-enye link ebe ị ga-anọ wee mee health care certificate anyị na-eme ebe ị ga-anọ wee mee health anyị na direct gị ebe ị ga-eje mee anyị na-agbazi anyị na-akụzi anyị na-enye okwu ndụmọdụ anyị na-atụ alụ anyị na-akụwa akụ oyibo nsogbu ọ bịa bụ biznes ya so ịbịa ka anyị wee gwago ezigbote ndụmọdụ milemi tọrọ atọ nya milemi kwụgwarị gị akụ oyibo nsogbu ka o wee doo gị anya maka nke anyị kwụ n'iru akwụkwọ edoro gị anya ịbịazịa second time ka ị wekwe ofu ajụjụ anyị na-ajụ anyị ya ị ga-akwụ consultation fee ọ bịa bụ biznes anyị ọ bịa bụ gịnị biznes anyị ịmarị ya taa ịmarị ya taa ọ bụrụ na ichebu na anyị na-egwu egwu kwụsị iche ya ọ bụrụ na ị na-echebu na anyị na-egwu egwu kwụsị iche ihe ahụ kega isi gasị na anyị ga-abụ ebe ọnwụ gbara aka a na-eme eme onwe onye na-eme ị na-enwe isi nwanne gị bad ka ọ gbara aka ndị ọzọ a na-akpa ego nkụ isi na ego adịrọ gị mma ego gbaala gị ọsọ
ma ọ bụrụ na isi na ego adịrọ gị mma nwanne gị enwetakwana kama ọ ga-enweta iweli eje nye onye ọzọ kama onye ga-eme ka o soro ibie wee nweta ihe ọ na-enweta kama iweli eje nye onye ọzọ ma ọ bụ imebieli enye emebi ije na-eche ọ bụrụ na icheri eche ole si ma ịbịa bịa sị sọrị ihe bụ ihe mmụọ ọ bụ ezigbote ihe mmụọ osisi na-akụ gị n'ike kịta ọ ga-achapụtakwa gị wee chamie gị ime ọ ga-achapụta gị ma ọ bụrụ na icheri eche wee wishi ebe a wee taa anya taa akpụkpụ wee tamuo wee kwugide anyị osisi a ọ ga-emetụta gị n'ike ihe abịasị sọrị ụwa amakwana m nọ n'ọka ọ dị atamukwe m amadị m oke ọka ihe nwasị gị ihe abịasị sọrị ihe abịasị sọrị ya bụ na osisi akụrụ gị n'ike ihe abịasị sọrị o jos bịasị sọrị ma ọ bụrụ na ịtamugo atamu about us ọ bụrụ na ịtamugo about us si na anyị na-asịsị subscribe ụla ma ọ kwuo consultation fee ọ bụrụ na ịtamulie na-amara ama ịtamulu na-amara ama maka mmadụ ya na-amacha ihe amacha ịtamulie na-amara ama ịmara ihe ị na-eme wee kwuo onye mana kịta ihe mara ya nwee na-akụ osisi ndị mere elu ị ga-abịasị sọrị ịbịa ide sọrị na mamada na ọka o si dị ọ bụrụ na idere sọrị sosi a ga-azọpụta gị ọ bụrụ na idere sọrị ahụ ma ọ bụrụ na ịtamugo wee wishi anyị ma ọ bụ kọtọ anyị wee si subscription gịnị ọ bụzi ego gị ọnụ na-achọ na-anwụ ọ bụrụ na ịtamugo gị jos dee sọrị ka ịpụba ọ bụrụ na ịtamugo jos si sọrị okwu agwụkwa ọ dịkwa very simple ụfọdụ a na-amara asị sọrị ahụ ka mgbe mmadụ ihe imetụ ihe ọta na ime mmadụ ihe ka nwa na isi sọrị kuka o sọvụọ nnukwute ihe raka unu elu iju ya kama ịrarị ka ị nwụọ kama ịrarị ihe ga-eme ya mee ọ na-abịa bụ solushọn ọ bụrụ sọrị okwu ihe ekwupụ one word ihe niile asọvụọ agwụgo kwekịta osisi agwụgo ọkpụkpụ ike gị dameji ọkpụkpụ ike gị ihe a bụ ihe mmụọ ka m na-eme ebe a ọkpụkpụ ike gị dameji ebe ahụ maka ị na-enye nsogbu ịmadụ ihe a na-ama ama iji isi gị akpụdo n'ala onye ike elu iji isi gị sudo n'ala were okwu chinye elu iji isi chukwu nyere gị ọkpụkpụ isi gị wee emela ọkpa iji emela ọkpa jiri ọkpa mere isi iji isi aga ije isi ka iji aga ije ị na-etinye nri n'ime ị na-etinye nri n'ike nsị ma ọ bụrụ na ịtamugo wee megide anyị wee si agha ugwu ị na-etinye nri sọsọ ofu dee sọrị ozugbo ka nsogbu gị gwụ just dee nye one word sorry ọkpụkpụ ike gị dameji ọ bụrụ na ideri ọkpụkpụ ike gị dameji from n'elu from na aja jụ akpa gị oke kapụọ gị isi nya bụ aja maka ebe ọ bụla ị nara ala ike ego gwabara gị ọsọ aja bịa jụ na akpa gị nya ihe were ego tinye na anya ghọrọ aja ebe ọ bụla mmadụ na-agba mbọ na-eme ọ bụrụ ọsọ nle ihe bụ biznes ya nwere goods and service na service gị isi ya nya nọkọta na kụrụ mmiri oyi nwụọ nya taba nọọsụ afụ ghọrọ ịrụ ọmụgọ ọgbara aka nwata chọba nke asị na ọ bụ ajọ nwa ya ugwu ọ bụ ajọ nwa na-erigbu onye nganga ọ bụla ya bụ na ọ bụ ezigbo mmadụ ihe mmụọ ka anyị na-eme ebe a lienụ nsị ndị niile tamu wee megide anyị lienụ nsị ọkpụkpụ ike unu dameji deni sọrị ozugbo deni sọrị
sorry obu nu edere sorry ihe agịga ga-abịa kụba gị n'ike ị na-ala n'ụlọ ofu mgbe ife ihe na-akụ gị n'ike kedu ihe na-anyapụ gị nke agbaghị ụzọ obodo mgbe a nara eti emekere onye emeke ọ nara ana si mmeketeke n'ọnya nwa anwụ na nwa anwụ ya nwa anwụ ka anwụ ọnwụ anwụta ọzọ kedu ụdị ihe bụ ihe a na-epeti unu na-apa mpa unu amara nka ka anyị si epeti unu apa mpa unu bịaza ngwasa anya ka unu ligo kwụsị anyị n'isi na-azụ anyị ụkpa na anyị kwụsị anyị nsị n'isi anyị mechie n'ọnụ na-elie na akpụkpụ anyị apa mpa unu na-eme unu nwa na unu bịaza anọ ligolu mmadụ na shoulder si nya ligolu n'isi anyị ekwu unu ligolu n'isi unu na-anyị kwasị nsị come on don't be silly. Obi adọkwa m nwa obi adọkwa m nwa obi adọrọ m nwa na-atụfu ntalụ ndị Igbo ka achọrọ ịghọta obi adọkwa m ofu mkpụrụ nwa n'ihe ahụ unu na-eme ihe ahụ ji anyị bịa na-egwu egwu onye jikwa na anyị gwu egwu don't be silly ịbịa na-aza afa mkpụmkpụ afọ enwere isi na ọdụdụ ịnọkata ihe na-aza afọ oyibo isi na ịbụ onye Igbo ịma akwa asụ Igbo jee mụọ Igbo jee deba afa ifele eme echi ifele adị eme gị ikwesịrị onwe ịmara asụ Igbo ịbụrụ onye Igbo ifele eme echi ma akpụ ada afụ gị ị na-eko gagharịkwa ị na-eze gegheri ị na-agị gagharị ị na-agịga ite na ị na-eme ọfụma onwere ofu ọfụma ị na-eme ma ọ bụrụ na ịbụ onye Igbo amara asụ Igbo don't be silly. Ilego onwe gị tenko bụ ilele anụ obi gị ilele anụ obi gị ịmara ihe ije rejista ebe a na-akụzi Igbo ije jụọ ebe a na-akụzi Igbo ọzọzọ unu si maka na anyị na-akụzi Igbo lie nsị ma ikwu onye lie nsị ịmakwa volontia anyị megosi since 30 years ebe anyị na-evolontia Igbo were ya na-eme hobby come through wee bụrụ hobby wee bụzialị business ị ga-emenwu hobby gị na-enye gị joy ime many years iji na-turn into business anyị menye hobby wee tọnụzi anya into business iwe bịa nleta ọnụ ịbịa n'ọnụ nleta ọnụ iche na ị ga-emelinwu nweta gị ntawa gị isi nweta gị ya nchịa gị n'ụkwụ ịmara nruo gị egwu ike ichere ma nwere staịlụ mgba ịmara nruo gị ego ike ọ bụ ihe a na-akpọ ego ike ịmara njide butie gị ebe nruo gị ikwe ga-akụtụbu ịmara ihe bụ ego ike jekwa US jee gwa nna gị ka ọ kụzielu gị mgba jee gwa papa gị ka ọ kụzielu gị mgba ọkwa mkpụrụ ka ọkani jekwa jụọ ihe bụ ọkani jee jụọ ihe bụ ọkani anyị bụ ezigbote nwa afọ Igbo na-asụ Igbo ọ bụ na ị mara asụ Igbo ịbụ onye Igbo adịgboroja Igbo adagbe ịbụ onye Igbo adagbe ịbụrụ ezigbo onye Igbo ma ọ bụrụ na ịbụ onye Igbo mara asụ Igbo ịbụ onye ilo ndị Igbo nweta gị ngwa gị na mbụ Igbo language police ndị na-ejide ndị Igbo amara asụ Igbo nweta gị ngwa gị na ị na-erighe nonsense people